Hania. Ke makan kodora. Hasim kenega. Asa hanchani ne sim kenege. Ote gana kan puta be ni, ana ma puta zi. Nne. Kedu yeme e ka jino leba. Ala jupute na akwarele. Hapu na ebe no. Biko, hapu na ebe no bia ebe udo na achi. Biko, nene anya gị. Ọbụlụla ka ị na-alarụ. Biko. Azike. Ama m na ndị be nna m ga-echekasị onwe ha maka mụ. Mana ihe m na-agwa gị bụ na ịma na di m bụ onye ala Ofeke. Ọ nwụrụ n'Ofeke, lie ya n'Ofeke. Lekụbara ala niile site ebe a ruo na mgbada nke di m. Site ebe a ruo n'aka ekpe agwụkwa nke di m. Mụ onwe m abụzi m onye ala. Onwe ya ebe m na-eje. Gwa ndị be nna m n'ihe ga-adị mma, ọnwa m. Nne, ebe i kwugoro otu a. Ka m bịa naba. Bịa naba tupu ndị nche be anyị, mana ha anaghị eji anya ahụ ndị nke m. Udo dịrị gị. Egodi mmiri na-ezo. Udo dịrị gị, ka m bịa naba. Lawa. Ndị be nna m.
legodo nwatakịrị ezipụrụ na mmiri ka ọ chọta m maka igwe JIKOIKE maka igwe igwe ụwa aka chere na igwe nwatakịrị si na nne ya gara ụra anyụrụ amama ya n'anya kata ndị okenye ụmụaka alaka dị na-eche ihe ha ga-eri mana ịpụta na-eche maka obodo anyị ezi na-hapụrụ m echiche a ka m chee ya hapụrụ m ya ị na-asị m ka anyị pụ gbagawa ebe awa ala nna gị mmadụ anaghị agbara ala nna ya ọsọ nye m akụ biko ị na-akpanye m echiche ihe na-ekwu bụ eziokwu na ihe na-ekwukwanụ bụ eziokwu mana ndị Igbo sikwa na owe onye osimiri hụrụ ụkwụ ya ka ọ na-eri ọkwa ịhụrụ ihe a na-eme onwere ihe ga-eme anyị lepụ ụbara ala nna gị nwere onye ka ị na-ahapụrụ ya ezi nne onwere ebe anyị na-eje ihe ga-adị mma achọghị m ka ibe akwa chacha ndị bayis na-agha kara aka na ikpe eri nwa ngwụrọ ebe anyị mata wuro mkpamkpa na mbimbi na-eme n'obodo anyị eke na ọkụchara ha nọdụ n'iru ha nọdụ n'azụ anyị nọdụ n'iru ha nọdụ n'akụkụ na-abụ alaba azụ na-akarịrị anyị achọghị m nke akwa ụnụ mana anya na-egbu m ị ga-anọrọ ebe a na-eke nkwụcha chọrọ ka anyị pụọ nwa chọkwa mmadụ igbu m obodo ahụ achọkwa mmadụ igbu ụmụaka biko unu akpọwazina anụ m obi ọgazi mma na agụ ka mụ wadewezie isi ọma ebezina ihe na-ebe n'ama nachụta azụ mana ihe na-agwa gị ọkwa ihuru igwe be anyị ọkwa ihuru nwoke ahụ na-eme ka anyị na-anwụsịsịa n'ebe isi na ọkpa otu mbọsị igwe ahụ ga-adị na arịrị ndị na nke ọnwụ n'iru mụ na gị ibezinakwa eze bịaba Adakụ nwaanyị ọma oje ọmalịcha nwa
onye m ji eme ọnụ Adakụ onye m fụrụ n'anya nsị ka m bịa afụ gị taa ka ime Oje Adakụ m Oje Adakụ nna ebe a ọ maka gị ka m bịara ebe a Oje ugboro ole ka m kpọọ gị ịkpọrọ m ugboro 3 Adakụ m Oje ọkọma owe ga-abịazi na be anyị Adakụ ka m ga-esi gaa weta ụdị okwu ị na-ekwu m nkịta ebe ọ bụ na onye m fụrụ n'anya na-achụzi m na-adị ya ka ihe ị chọrọ ka m mee Oje nawa Adakụ m biko ọkwa maka gị ka m bịara ebe a ịma na afụrụ gị n'anya biko Adakụ na-ezinu m anya onye m fụrụ n'anya ugegbe m ji ahụ ụzọ biko Oje nawa biko sibe anyị nọ Adakụ nwere ife mere gị ọ bụ na nwere ife mere gị gị mee ka m mara biko Adakụ onwe ihe mere ezi nwanne m negodoro ọdụ tukwuru ọdụ maka na ihe abụghị akwa ọta ekwu kedu ihe ezi ọdụ eziokwu ka m gwa gị amaghị m ihe m ga-emezi kedu ihe be ya ezi amaghị m ihe m ga-emezi ike agụgụ m amaghị m ihe m ga-eme ịmara m hụrụ ọja n'anya nne ahụ m ọja n'anya karịsịa ihe niile achọghị m ka onwe ihe bata n'etiti m na ọja chaa chaa achọghị ka m kwado Ezinne, ama m na ị hụrụ m n'anya. Ọ bụ ya mere oge ọbụla m nọ na nsogbu mgbakwute gị. Ịhụnanya ya ịhụna ka o si dị. Ada gee ntị ka m gwa gị.
ọjọọ ọzọ mụdoro akwa kama izobe etu o si dị gị n'obi ebe oje nọ. Gwa n'oje na ị hụrụ ya n'anya. Gwakwana ya ihe kpata na ịhụnanya unu abụọ agaghị ebinwu. Kedu ka m ga-esi mee nke a? Gwagodo ya. Ezinne ọ ga-ekwekwa omume? Gwa ya na ọ ga-ekwe. Ezinne ọ ga-ekwe omume? Ebidokwa n'ọzọ. Ezinne ọ ga-ekwe omume? Oscar. Chere! Onye ka ewu? Eze mmụọ. Agafekwele okere mmụọ na okere mmadụ. Naghachi azụ n'ebe isi bịa. Ndị nọ n'ụwa ajụgo m. Ewere m unu obibi n'ụwa. Ewekwuru m unu obibi be ndị mmụọ. Kedu ebe m agazi wee biri? Ọ ga-aka mma na ịlaghachi were ebe isi. Mba! Ka o nwere ebe obibi dịrị gị n'ebe a. Laghachi. Ka m gabazie. Ka m ruwezie ka atụrụ na-ewere onye nche. Oje. Nwanyị ọma m. Asampete m. Adugo. Ugegbe nje ahụ ụzọ. Sọ mma. Kiye ọmụ. Onye nche gwa gị. Ngwa kene m. O, nwanyị ọma. Achọrọ m ịgwa gị na m hụrụ gị n'anya. Ifuru m n'anya? Ọzọ dịka nwanne m na mma abịa n'ezi unu n'abalị a. Mụ na gị afọ. Ihu n'ihe m na-ekwu. O tego m na-agwa gị maka ihe a. Mbịa na-ayọzi gị na-elezi m kasị na mbụ mmụọ. Mma na afọ gị n'anya. O nwere ihe m ga-eme n'ụwa ma ị nọghị ebe ahụ. Mana Oje, otu ihe na-atụkarị m ego oge ọbụla m na-erute maka ịhụnanya mụ na gị. Achọghị m ka ihe ọbụla bịa n'etiti mụ na gị chaa eziokwu. M ga-akwụgidesi ike. M ga na-anọ ebe bụ na ị gara m na ebe ahụ. Ihe ọbụla ị na-eme m na ebe ahụ. Ọkwa ya? Ime ihe ọzọ na-atụ m egwu. Gwa kene m na ebe a. Ịma na egbudu m. Oge ọbụla ọ na-abịa, oge ọbụla ọ na-abịakarị na be anyị maka elu m. Achọ okwu ka o gbue gị, achọghị m ka ị nwụọ, achọghị m ka ị nwụfunarị m. Ịma na m hụrụ gị n'anya rinne. Ka ebe onye gburu? Ọ anụmanụ sọ mmadụ? Adaku. Kedu nwoke anụ na-eme ebe a? Adaku. Kedu nwoke a na-eme ebe a? Ihe dị ka akwara nkịta, kedu ihe na-eme ebe a? Adaku. Ihe dị ka akwara nkịta, kedu ihe na-eme ebe a? Adaku.
gburu nna m. Onye? Gbuo nne m. Duru nwanne m nwoke ịgba afọ. Onye? Jikoike. Na bilite. Kedu otu onye nyere ike ga-eji wee chụpụ m? Ada eme nke a ya eme. Mba. Maka onye ajụrụ ajụ ada ajụ onwe ya. Nna m ịdịbụ mbụ wee na-azụ m nri, mana oge a m ebido wee zụwazi onwe m nri.